asụrụ egwu asụdonu mma na-ekwelu m ekwe ma nke merụ ngụpụta kacha ụtọ. Ya bụ ugwu siri ike rinne mana ọ bụzi nka ka eji yali ya. Mbekwu gawa malụbido asị na ọ yara kata ka ọ na-agazi. Onye uwe enwe enyi ọma o, onye amụma dadile na nna amụlịa ya na nkịtọfịa bụ nwanne. Anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana aja ara awa nkenu ụzụ afọ itu udene n'ọbụkwọ ntụ. Ịda mbabi ịnaghachi azụ ọganilu arọ maka onye nkolopu obi.